aka na-achị Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo adọgo aka na ntị dọgara obodo dịgasị iche iche ha na agbata obi ha na-enwe nsogbu na oke ala ka ahịa nnọọ asaa n'anya ghara iji aka ha wee na-eke ikpe ebe gọọmenti ekwubeghị ihe ọbụla ma wepụ aka na ihe ọbụla ga-ebute nsogbu n'etiti ya bụ obodo abụọ ebe a na-enwe nghọtahie. Aka na-achị steeti a bụ onye dọrọ aka na ntị a site n'ọnụ osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim bụ onye isi ya bụ otu kọmitii na-ahụ maka okwu gbasara oke ala na steeti a ebe ọ nọ wee na-egosipụta etu o si na-ewute ya maka ya bụ esemokwu ka na-aga n'ihu na isi onye na-achọ kwọtas Enugu Ukwu nakwa na mpaghara Agụọji n'Ọfịa dịgbado n'okpuru ọchị ime obodo Njikọ Ọka. Ka Emmanuel Okonkwo kọchapụrụ gị akụkọ a. Gọvanọ Soludo onye kwara alịlị na ọtụtụ mgbe na ndị mmadụ adịghị eso ụkpụrụ iwu n'ihe ha na-eme kwupụtara na ndị mmadụ nakwazi obodo dị iche iche ndị na-aza ana na steeti a ga-abịalili gwa gọọmenti steeti a ihe bụ nsogbu ha nakwazi ihe butere ya bụ ihe ndọrọndọrọ iji wee gbochie ntaramahụhụ ga-abịa n'aka gọọmenti ma ọ bụ ịkwafu ọbara ka ọ na-arụtụ aka mkpa ọ dị ndị Anambra ịdị na-agbaso iwu n'ihe ọbụla ha na-eme. Aka na-achị steeti a kwupụtara na ọchịchị ya agaghị enye ndị na-emebi iwu oghere n'ụdị ọbụla ebe ọ kpọkuzi ndị mmadụ nọ na steeti a ka ha bụ ndị ga